They've never met me. I'm onye Ikwere. I'm from LA. Thank you. Ee, adị m ete ahụ mana ee, Chief Ojemba nwata gasị ya mere ka anyị Onyinye nyere sị m ka ọ bịara wutere Ibe mbọsị mbọ Ndị ka ekwu ya nkwa na anyị ga-abịa oriri ya taa, n'ọsọ anyị bịa ebe a taa, na ọ bụ na anyị bịa ebe a taa na anyị ga-afụ many faces bụ ndị anyị na na-emekọta ihe ọnụ. Si na-ebiago na ruo mbọsị anyị ga-abịa, m ga make sure na ndị ọbụla bụ ndị Igbo nọ Benue State under Ado local government and local government Ado and Otu. Ado and Otu local government emejo area si na Benue State, ndị Igbo ruo ebe a, ị ga-asị na ịma na ebe a ka Igbo dị na that. Anyị nwere more than 20 something villages, if I'm not mistaken, because na e nwere ebe ya nwa na-erudeghị ebe ọ bụla ọ bịa, o nwere ebe o ji edere ha abịa, mana oge anyị ga-abịa, anyị ga-make sure na ị get around. That time, nkwa anyị na-ekwe, nkwa anyị na-ekwe is wet now. It's going to be the festival of anyị nwa bụ ndị na-asụ obi ha will be involved. Anyị sị ka anyị mara ụmụnne anyị, ka ụmụnne anyị mara anyị. It's going to be a land-breaking event, which because even as it stands today, Nigeria is already shivering because of the call unifying Ndị Igbo now. The National Assembly to Senate will drop a memorandum, a proposal seeking the inclusion, returning Recognition the of boundary adjustment, that we take them all from that North Central. We will give them And to where they belong. We will give the document, the ones we submitted to. No, I think I've sent it. And I've sent it to you. You sent it to me. I sent it to So you. a lot, we are doing a lot in regard to Igbo Igbo movement. So now that you are with us, ọ ga-ahapụzi ya. Anyị ga-eme gị, onwebụ ihe anyị ga-eme gị, ebe ọha na eze ndị Igbo president Nweta ihe ihe nweta such Such support. Exactly. And such Because the loyalty. reason why is that we want to play our game out of politics. But our motive is to get it right politically. But we are playing it out of politics. Culturally. You are saying that one. So, Nna Yoko, we are with you. Thank you. Ndị Igbo kwenu! Ndị Igbo kwenu! Ndị Igbo kwezuonu!